ma ụmụ Igbo ebe ọbụla nọ na-ekiri Igbo ọ bụ Kpakpando ka ị na-ekiri ka anyị were nwafọ Igbo ihe gbasara ndị Igbo na-anụ ọkụ n'obi ọ bụ ya bụ onyeisi otu ọnụ na ya dị agụbachi ga-ejiji ga-abụ mana ọ na-akwalite nke ndị Igbo. Ana m ekwu maka Evangelist Elliot Ugochukwu Uko. Nna biko kenere anyị Igbo. Nke mbụ anyị chọrọ ibido bụ ịmata ka obi dịgoro gị ugbu a oge ị nụrụ na T.Y. Danjuma si na ndị amị dị ka a na-akwado ndị a na-egbu ndị mmadụ onye ọbụla zọba onwe ya. Kedu ka ị si nụta okwu a? Achọpụrụ igwe ọkpụkpọ ya gbasara ndị mmadụ na-akpọ fọ ya nwoke na-amasị mba si Lagos kpọrọ ka m gwara ka mmefa gwa ya gwa bịa na T.Y. Danjuma ekwuru okwu n'oge okwu na gboo kọmesta ndị befa kolote na ọgbụgbụ ndị Fulani na-egbu ndị ụmụ ụwa arụmọgba tụkụ Fulani gbube eri Buhari zipụta ọchịa fegbu katago ndị mmadụ ọ na-egbu na ndị Igbo izu ochi na ndị Igbo na everywhere na ọgwụ ọ na-egbu na-abịa ebe niile mana ebe niile gburu mmadụ n'anya. So ibe T.Y. Danjuma bụ ọ bụrụ ife ọfụ so ife bụ ife n'ife ogbugbo na o mezie nghọta na egwu ya narị atụgbu na ndị agha Naịjirịa na nyere ndị aka bụ eziokwu okpuru ugboro ịtọ koludi na ndị agha Naịjirịa na-ekoludi wuti ndị Fulani ya na-egbu ndị mmadụ so onye ọbụla zọpụkwa onwe sọsọ ife afụ kọnfam na anyị bụ ife bụ okwu n'ife okwu mana ife okwuru ife onye ọbụla ife ndị na-adị na na-ekwu abụọ obodo gara aga na ndị anụwa ga na-ebe ndị mmadụ na-egbu ndị mmadụ ka ọgwụ ya na ebe naanị kwuru elu so ife enwere metere ndị mmadụ ife ọfụ na-abụrụ na o mesi onye ọbụla gbalụzie na ndị ọbụ former chief of army staff Bulukwo former defense minister Bulukwo a foremost leader of the middle belt. They are now going to be serving and retired middle belt officers. Now we are farmer company. So if all the who be friendly before there and there, you know what they are. If all well, even though it's not important, it is either like the money or move to the middle belt and all. The Fulani people and all important food. Mana ewe na-ekwu ugbu a sị na o kwesịrị ijegwa ndị agha ndị isi ebe ọ bụ isi na anya o kwesịrị ịkwụsị ịkwa na o kwesịrị ịpụta na ama bịakwuo ọnọdụ iche ndị beba wa mere nne ka na-alụkwa fadie bie kwa aka n'oshishi si ya onye abụ ya duto na ọnọdụ ndị inu ndị beba ọ na-abụ na ndị ka rụgbugoro usoro ndị ka na-arụ ifo ga-abịa ya infọmeshọn ọ ga-enweta mụ na ga-abịa enweta ya ada ọ bụrụ onye na-ekwu okwu ọ bụrụ onye na-ekwu na akpọ Filipant so o kwuru ibe a based on ife ndị befa na-abịa agwụ ya na ndị na-enye ndị aka na-enyeba kọba o wee rụpụta ebe ọ ga-atụwapụ ya ka ndị ezi wee kwụsị o mere ka ma kwụsị inyere ndị aka ka ebudebe onye aka ọbịa ajụzie ịkwụsị inyere ndị na-egbu aka jụzie ibudebe ịgbarụ na ndị befa ka azụbazi ogbefa ife ọ bụ ife o kwesịrị ime tupu o mee ibe isi na ojugofa ogugo na ebe na famasifa ga-eme ụfọdụ wee na-asị n'ọdịka o kwuru ihe a iji gwakwa onye isi ndị uwe ojii sịrị onye ọbụla wetaba ihe o ji eche onwe ya ma ndị vigilante ọbụla bụ onye isi ndị uwe ojii na-eji amakọsịrị
ndị vigilante na-echekwa ọgwụfa enwe ma ndị fulani na-abịa ndị mmadụ enwe mmadụ a na-akọsị ya ndị vileji ya bụ olile n'anyasị ndị fulani bịa sụọ fa ahụ gbafọ na ebe anyị gbara nlata na-akọsị ya ndị afọ ndị vigilante bụ chijie n'anyasị ndị fulani abịa sụọ fa ahụ na fulani nwa ada ejideba ada emefe ada ahụma anya iso na ndị isi na Igbo na-ekwu ka a hazie Nigeria restructuring mana restructuring a dara ụda rie nne oge ahụ Nnamdị nọ na-eti mkpu a mana ọ dịzi ka ọ dajuru ugbu a gịnị na-eme maka na ewe ndị si na ọ bụrụ na a restructure dozie Nigeria na 2019 elections si chefuo ya. Well, now they send the delegation to them and we went by so you do that, no one you your war is my mother, which was the someone you somewhere. So, wow, if I it was good. I wasn't Power actual restructure. You get an idea of move. I may believe for the German Bogota. I like it. And I respect the opinion. And I'll go to ebe na way wure the referendum na iwu obodo Nigeria. The people of that work is here. I want to the people of but I can do Nigeria. I may go about read the Nigeria as a promotion. If I am in Napoli, Ghana, it was Nigeria so I made the national conference. Abuja. Ogobasan Donati. Eme kwa na oge Jonathan. So I must say the purpose of the family. So this is the game of the Abuja. Oh no. All Makana, and when that go out of the zone. Oh, we are never going to do come on here. Can even be wood as a kind of zone there. Can I back to the church? It was the Unaju. But no, can it be wood? Over here. Otu ọ dị ugbu a Biafra aweki wetazie ebe aka wee ndị na-agba mgbe okpuru a ndị IPOB na-ekwusi ike mana ewe ka a ga-esi n'uche nke gị kedu ụzọ ka mma ịnọ ọ bụ ịyọ ndị IPOB ka a restructure Nigeria for close to 30 years since 1991 27 years but now I see what she in Nigeria to one day before go on, General go on, AK states. There were regions. Regional government will constitution together. There were northern, western, eastern, and midwestern regions. And where now this is a very constitution. And regional government they grow at their own pace. Now, Obrona I would say Nigeria has went to our which he has to them. Putting it out of the Africa, Ubia, unemployment, overall, Africa, but I ever did not wrong, that wrong. Now, I have seen you were a fire bundle. If I actually take a walk, oh, yeah, I can have West there, nobody easy, actually, they get good money. I'm not going to die. It was 7 months. Why before I did it? I did the female. I don't forget. Fama say father. Fama go Buduka. Buduka. Now, I'm on the father there. Never back in Nova. But I'm going to who send the money. No one will get to them. Whoever. But I'm going to work now. Is that we do the money. When the money. Seven, Muguaka, Baby Service, a bubble of all. I gave you to Charlie. But I didn't want to be a bubble farm. But now I'm not in Jimabu. Now, I want to know back there, which you back there, you fact. I want to get you. But funny idea, Nana, I did it. Funny idea, Nana, I want to Bazabu.
ndị na-achị obodo bụ onye isi maka fọwọ́ gburu gbara akpọ m ihe ti ala onye na-achị obodo Naijiria nyere Buhari bụ dia life petrol gburukwa onye beba gbogbo efi nke nyewa so fọwọ́ na-emezi ya n'ụmụ ndị ba na-achị na enwere ife ga-eme asụmi ọ bụrụ na fa abụ fa mee ya ejidefa na-efe ikpe tụ akwụkwọ George Amarai fọwọ́ na-emezi ya fatwa na-egwu kwụsịnata ya mana ife na-eme ebe ndị oyibo na-akpọ impunity bụ na enwere ife a na-eme fa mesị ya fa ada enwere ife ga-eme so ọgbalụfa arụ na enwere nọba gwa obodo ifesọfa fa eme na enwere ife ga-eme ihe i kwuru ugbu a ọ na-arụtụ aka dịka ihe dịtụ na-enwe ka ọ dị maka na ndị Naijiria ugbu a na-akpa nkata ka a ga-esi ihe ndị gbaghara ndị Boko Haram eji ihe amnesty nke ahụ kedu ka isi fụ ya na ndị na-egbu mmadụ na-anụso obodo agha na-egbu mmadụ n'ebe niile na ha na-achọzi ndị eji ka ha na-akpa Naijiria na ha akpa ka ama na ga-enye amnesty mana amachiri IPOB bụ ndị na-anaghị agba ọgbaghara okwu ọnụ ka ha na-ekwu na ihe ndị ọzọ amachi akpọwa terrorist kedu ka isi nụ amnesty achọrọ ihe ndị Boko Haram ụmụazị si na ebe a maka na ofu ife anyị na-ekwu okwu ime ọzọ ịgba ka ya bụ ife anyị kwuru na mmadụ ga-agụ akwụkwọ mụọ candlelight n'ikolobe nene unene na akpụcha ọskọọ 120 asị ya na abịaghị ihe na rọpụta admission na sayensị Naijiria o si ya na cut off mark bụ 130 ofu exam ahụ fụcha mba onye ugwu enene ya score 20 enye admission ọrụ ofu ife a ọtụtụ mmegbu so enwere ndị na-agba ndị mmadụ ọkụ n'ebe ndị mmadụ isi fada ya n'ụlọ ụka na St. Teresa Catholic Church gbuo ndị mmadụ egwu egwu na-egwu je na Catholic Church na nkele na gbuo ndị mmadụ egwu egwu je na anya bus stop gbuo ndị mmadụ egwu egwu na-egwu ndị mmadụ fe egwu gova 20,000 anaghị ebe bido ga-enye amnesty na ajụ na abịa dialog ebe na aba ya mụrụ ụmụ akwụkwọ ma mụrụ ụmụ akwụkwọ international red cross abịa asaghị na ịmụrụ ụgwọ akwụkwọ ụnaghị mara ọbụla eziokwu na anaghị ndị a ga-enye amnesty enwere ndị be anyị mgbọrọta be anyị na Delta fabia uwe iwe bọmbụ ofu ebe edenye ofe akpụ ibe ndị nke anyị ụmụ be anyị si na machọ ọzọ Naijiria mgbegbu erigo na machọ ọzọ ebu na ebe ọzọ flag enwere ebe gbara ebe enwere mfọ ife mbụ abezie adegbu ndị a egbuzi ebe were mmiri patapụta ebe akụwa eje na bụ isi fa bọmbụ ọgbọrịsị ebe niile asị na ebu osikiri abụọ fa asị na fapụ terọrist ọgwụ ife a na-eme na obi ndị be anyị sizi na Naijiria wepụ ha maka na ife bekee na-akpụ ya bụ injustice ime ebe na Okorie kwesịrị ka eme ya okoro ime okere gị iche mee okoro afọ iche nsogbu anyị Naijiria ahụ na-ebe ndị dobere ibi na ọrụ etu a mma na agụkọnstrọktọ Naijiria n'anya ka echi ya azụ etu a na-ekwu na regions udo ga-adị mana fa chọrọ udo fa chọrọ ịdị na-agba egbe Naijiria bụ sọdọ Naijiria bụ obodo ebe ji egbe wee jide a na-agbasa egbe ndị na-achị achị na kwesịrị iwe a na-akpọ military operation nke operation olugbalta ọgbọ na Naijiria niile operation monkey jump operation congrats Python kasị na America ọbụla ofu ụlọ military operation ejikwa ejide America together na Britain ejiro military force wee jide Britain together sọsọ ebe a ka ọ na-abụ ka eji so many military operations dị all which no go by force which means obodo ekwere ejideta ọhịa ịkpara egbe ekwụsị ndị mmadụ ga-ejikwa ejideta temporarily ya bụ na nsogbu kezi ka a ga-esi na nke ikwuturu okwu na ndị IPOB chọrọ ịnọrọ dịka Biafra mana ajụjụ wee bụrụ na ọ dịka ndị Igbo ụfọdụ na-agba mgbe okwuru ị na-anya kemgbe ihe a bidoro Ojukwu bidoro ya ọ nọgide ndị ọzọ bido a na-ekwu ya ụwa zuru ike pụta anọgide ihe a na-achọ mmegbu a na-emegide anyị mere Ojukwu jee ahịa
mmegbu afọ aka akwụsịrị na mmegbu aka dị n'ụtara ibe nna ndị fana emepụ ụwa n'olu olu na mmegbu ahụ aka dị ibe Nigeria kwesịrị imepụ ịkpọ ụmụazị ibe na-abụ dialogue maybe engage and then they may identify the problem and when those obodo reconstruct Nigeria and restructure a new constitution obodo niile na Nigeria akwakọ igbo ka esi bi abanye about true federalism now ndị na-achị si n'ofe ụwa na fa dị bọntụrụ na fa ya emie na fa ga-achịgide gị ma ịchọgburu n'igbo ebe ịkpọrọ n'ife aga na-eme nta na ndị otu ahụ ịgbafe egbe na-eme udo adọrọ maka na enwere rụrụ ụwa niile ebe eji egbe gbagbuo sem television enwere na ebe ọba a na-ebusi ndị mmadụ wee bezụra ka nkọrọ ya ọkụ esi obodo igbo nata ebe 1990 enwe obodo a na-akpọ Somalia onye na-achịkwa afọ ya bụ Mohammed Siad Barre enwe nsogbu nọ n'ofe akụkụ na Befa nsogbu a na-ada na Befa Somalia obodo niile wezi aka ka eme national conference nwoke ga-esi wee bi ọba ya bụ kọmanda echi onyeisi akwa ụwarụsa pip tinyesi awọd maka ndị akwa ya bụ general ndị abụ dara o send ya award card send ya the world conference ya bụ supreme commander enwere ebe ayọ ya ya eme national conference nwoke anyị si wee bi n'udo Mohammed Siad Barre jụ president Somalia okporo 1990 o tere aka following year 91 ọ nọrọ ọsọ bịara Lagos bịara bụrụ ndị Ikoyi gọọmenti ọzọ ebe ahụ wee Somalia enu a wee wuru ọkụ ewejibe obodo fa krizi ka ekirisi obodo fa niile eji akwa azụ mekwa national conference ahụ president Siad Barre na-ekpọrọ ka eme ya ka emezi wezie new people's constitution ọ na-akpọrọ ka eme wee bidozie na ka amara ma Somalia ga-echi ete azụ ife ndị ọ na-akpọrọ ka eme ka emesizi mee ọ nọ after ka destroy Somalia kedu uru ebela mbọ Nigeria na-ekpọrọ ka Somalia ya bụ na ihe ị na-ekwu bụ na a ga-anọrịrị kpa sisi bịa nwoke a ga-esi bi ị gaghị na-ekwu eri oge for close to 30 years I'm at my first IYM conference na Piccadilly Hotel Ikeja in 1991 27 years ago ofife ka anyị na-ekwu na-etu anyị gọvanọ si wee mee abrogate regions adọrọ mgbe General Gowon prescribed the regions, create states through military fiat. States are the okay, and a more for and one state in our salary, for the Jew was salary. And one state in our more for not pension. And one states in more for and the Fazai is in a very more only buying to a bath that over even about internally generated revenue. Who buy legal, Judah in the water. That's Pamba. Yeah, na Lagos. For a good I know billions for the water containing a wharf, 80% of mobile. IGR, Tarantino Revenue, State of Name. For all your name on. Not to get a go, the Bajera, but all buying up to the echo. The buying drew a bath, not to farm, not to enough from that state you were, Snafani, buoyant, Snafani, independent, but we can survive down for that episode. Or a good mobile that. Mobile now, the buying na state data. Mana dịka isi ekwu ugbu a aka wee ụmụ ego a na-eweta n'etiti ụfọdụ si na the governors ndị ewere na east na anaghị eji ego ahụ emetara ndị mmadụ emeta ihe obere ego ahụ na-eweta ka ejigoduru ya mee ihe dị afụrụ anya na ife a na-akpọ local politics, local domestic affair. If all the kids are onye ndị ilo na mineral ina kwuru na adai wa ya mara isife ka bụ internal problem. Ị ga-ndị a national ụlọ ka family ga-akwụdo secure ala. Mana ụfọdụ federal anyị bụ igwe ọgwụ anyị eziokwu na anyị niile ịnọkọ ọnụ. Enwere onye si na local government chairman enwe bụ the best in the world. The fact angels are sent from heaven. Or governors, angels are sent from heaven.
But I need to go and back and the problem. Everyone's waiting there, you know, Ekelo States, Kibuani, 9 list. She said, Local government, Kibuani, 995. Kanu, Najigawa, were almost the entire East. Ekelo, if I need a Kibuani, I'm not giving you anything. One day, when you will be bay in a buono, in a tiafu, the bad day, if that's it, not problem now. What will you say? What is your problem? That problem with the enemy. In India, you know, when the problem starts, the boy to divert attention from the problem. The bad abroad now, local government chairman and governors abroad angels name to or sets. 5 or 4 to do any moment. But the problem, whatever problem I have, it is working Nigeria, and they can go and they can. Even if I say, give me a government who transfer on the state to Dubai, we say state to Dubai. If I have in advance here, Father, you know, you represent the problem to do because you are the Kina kama nuna na kuzo kwa na Ofom na-ekwu okwu na tupu mmadụ achịa na Igbo na ọ ga-eje ebusara na North na busara ndị Hausa because na-etu esi wee ke obodo structure obodo enwere ndị ji ife niile faji amị Faj police, Faj INEC, Faj security, my DSS, my NIA, my DI, Defense Intelligence Agency, if any of them Faj, if any, among the way, Faj will be custom, Faj immigration, Faj, if any of them forward here, Chibaya, and one of kind. Yeah, they're very supportive. Sissy, those you will do. One more, one more. It doesn't provide the Kowazia and Asana, Amorachi. Yes, domestic problem, they like Naga, I'm going to be. And you don't know what they are. I'm going to difference again one day, you go on defend the other night. Okay, see if I did lie, is what I would justice. I am the one here. Oh, my by we was never chosen. They did never try to you might have been with it. It was about Chibuana has got not only go for solo. What the God by it, what do I for next change? If you have not the car, they are very good. What did them? Of Rabs of Nigeria or work. Of even one has some work. What was some Elliot, which I can. Since I have the bag, the bags are not being bullied there, ex-governor, ex-minister, ex-senator, ex-that, for the 7-time minister, for the 4-time senator, for the now, apart from Iran, Abuja and Lagos, which I hotel in Dubai, Zumufan best schools, Ivy League school, cannot achievement if I'm in a band, you want to fools on the Adiga. I want to recognize what if I the battle? And what I know, no, I don't know what I can say. This is a reason. Papa, a pack idea, opera, also I need Lagos. If you go this, so one day, one day, or your Fabusa, Fadel, which one in Africa, by the marriage. So those are 7-time minister. But one I was an 8-time governor. I've been governor for 15 times. I am the evil leaders. Since I believe, can you imagine? Or the leaders of the most deprived region in Nigeria. Although since I believe the family leaders of the most cheated, excluded, isolated group in Nigeria. Oh, you can't join again. My Hajan or Robert Tinkety, Guinea Marina, and I had Joha, Egorina Hajalgason, and name Pobo and Dozo, the GMA Party. 5 years, the foundation, then scholarship. Once in 4 years, election for you. Fire primary school, rent here, all the world. One day, body, a hotel, sewing machine, grinding machine, keke, abada,
Abanu, Abarais, the mother of a conference for years and one alive, and then give another 2 years, and to say, you must wait again until another 4 years, no better election. Found the next point will be out, now go to know. I can't remember, I wouldn't be buying, I can't and I didn't. You buy that. So was I nobody see. All you have to do was say, 5 star chosen put the and even if what for that, but I mean, my family, there's no DC and the friend. I'm off there. What's that? There's no DC. I'm a book. So I'm assuming was a respect the Abu for the big one of the desert. You don't get the what was for them. It's a problem. I don't have a problem. They for too long. And they have all the body to blow. Oisi ndị ntorobịa na-anụ ihe na-ekwu n'iji mee ka ihe a benata ichere ọ gaghị aka mma ka ịkpọkọnata ndị okenye ndị ụmụaka ka ha jedecha afa ma ọ bụ weta ofu ndọrọ ndọrọ ọchịchị activist registration, election, campaign, is all. No, can we tie ndị Igbo tie ha n'ọchịchị ka we mee ihe dị mma na for the past 20 years. When we don't know Nigeria, the money is not going on. That is not going on. I was a family airport. I said, look at the bay. The full social in the good 90s. Facilities and government. One new group was the committee on restructuring. Not that governance was the committee on restructuring. APC was the committee on restructuring. And the fine and chair of the committee on restructuring. Tambu was the chair of the committee on restructuring. Not that was the committee on restructuring. Even 1990 something, I don't know. So the structure of the Ketasi after more than 20 years, even in the the committee on restructuring. With Mr. Babo was now, God get to the moral now. Maluka, if you don't know, or the Guru the foundation, painting. Or the electrician, or the plumber. Or the engineer taking the elevation of no block. Or the flower landscape. When I'm going to a long even everything's going to one way, if you have done, well, choose it. You agree, walk up, right? Travel footballer. You agree about right? Travel position. You agree, Olympics, talking about evidence. It's also here, or even in you want to get in effort, because I'm not doing it. And I'm also even if you remember, since 90s, no time, not the very thing what now, but all of that, to blow away. All that, to blow away. To blow away. Now, don't get them with now what I do. For the I chose the everybody goes up and achieve, didn't know what to go, for the go. And that was going on. I would have that. Near where was a I'm lying when you see all from this when you are ready for the structure. The party go and put the committee or so, but even though you have who can be able to put some look at one member activist, create awareness. Some member because to not be chamber. Some Imagine get put a man, he don't do the bank, you will make it, you will make it, when I make it, or what any one of our no bricklayer. Mess double block. A brother take it. Mana ane woye nkuzi na akuzire ụmụaka sị na woye nkuzi ichere onye nkuzi achọrọ nne m na nna m si mara na onye nkuzi ma mụ na mistress onye nkuzi bụ ya nwoke si wesu ma mụ onye nkuzi so mgbe ndị toro ndị akuziri m ara na ọ ya bụ onye isi ọ mụ na mụ achọrọ ịrọ igwe onye nkuzi jisie ike mụ achọrọ igwe kezi ka a ga-esi si na nsogbu apụtazi ugbu a ikwugo na ọla nsogbu apụta bụ na ndị be anyị agụ onwe eziokwu iwe na-ewu obi Kenapa dia mau buat iwe? Dah kalau bagi kuai apa? Kuasa kuat apa? Yang
ba mini poto fa ngwa foi wo fa buli fa fa na woro no bulo kere fa me na fa na fly Biafra na ba to from Nigeria o was fa me Fedro he lost RPG the boy military barrack fa estop in the village musician all people in the village one village up start up elsewhere family ndike na free and then one of the was fought was dangerous terrorist group. Then I said, "Bah, negative. Sing a father, so 12 father. In a bonus, great father. I went to the giver. I didn't buy go, but I wanted money. Then the central government of the Nasias, Fascina, even the car had the dinner, they wanted money. Took off, I'm money, where did I need? There is a way for a 20 years. I want to friend that the car I do we were. I want to go and I want the money. I want to ever up and the money Jew. Never yet I will not have even all I can do what you have to say. My point, I say, they want not be less than 1%. They are political leaders. You have to say, the feeling the van down to them will get even when they want to move the campaign from under the which are from the masses love the Kanu. Masses in Nigeria want the Kanu. In a you get one battalion, you get one RPG. I want to get me and do the Kanu storm school, kidnap 1 to 100 girls. You know, I want to get me about but Limbo, one part of White House war 74 people in the Benue State, war 500 people in Nagatu, war 200 people in Plateau State. You know, I don't know anything there. I don't know. And that's what amnesty. You prescribe offer. Then, who was it? Oh, no, we were, we were. Only example, 120. Start, Navalia Bishop, cut off from what that. Makabos, of whom was and 120. And then got Bishop, cut off from Gab 15. Nigeria, even we have to do it. It's never more trust. The prescribe offer, can you buy that. Then actually, I'm slow fast. Then the buy it. I'm warning you. I'm warning you. That's what I'm very well. Anywhere I'm not the whistle. Wow, primary school. Wow, I didn't get grammar school. Buy it. Don't go. Not anywhere can be. From 1971, can be anywhere. I have been off for one. Everywhere for 47 years. And what only they want to do. Now the guy about where they get away with the law. About one day we affected very well. Don't let anyone. About a hair, I'm going to go. I'm going to go. It's all for us about death. When I must have asked Boulevard, if I wrong, I found a good money. I'm a terrorist. Terrorists wouldn't have to for Fatwa who sent the money. I'm a terrorist. If who was Nazi in Nigeria, it didn't say the structure, a Jew was okay, but they have a referendum, Gabon, the body, I can tribute to the Islam terrorist. Never did see the other people with us. 15 times governors. 25 times minister. Finally, they never say, we don't want to go. Put yourself in the back. No, man. Ihe bụ ihe na-ewute ndị mmadụ mere na na-arụtụ aka n'ọrụ ka ndị na-achị achị n'ala Igbo ji esi ndị agha bịa gbaa right? Oh yeah, mere na ewe go ye juru ese ebe Nnamdi Kanu gba na ndị all those that think I do more brothers elders after being at why the man would say you got that na ihe nja ekwu ya bụ na I don't speak for them but what am I going to give them an idea if you find either I say or give them an idea mana ndị gọvanọs gị na ha na-adị na mma maka na ọ gị wakpọrọ nzukọ nke Nnamdi Kanu na ndị gọvanọs ndị gọvanọs kpọrọ service governors for school, not try from that.
na se ya na je unless ma certain people is your waiting I went to check one of the members going to check opposite way ode ma ihe oji ewuta ya bụ na ụdị ha na-eme anaghị amazi ebe anyị nọ mana na mpịachi kedu ndụmọdụ ị ga-enye ụmụ ntorobịa na-abịa afụ gị kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo ịgba ha ume na ihe na-abịa tupu ndọrọndọrọ 2019 eruo maka na gị enwere onwe interest ntanchara anyị nwale na asị na ya matụ ndị nwere ewe anyị ka onye iwe anyị gasị na ya matụ kedu ka esi bụ onye tụwa na election ebe president Nigeria efule chairman INEC nwanne ya nwoke head of security bụ Afan-Beha Ọnazadawa DSS ndị niile bụ mfe ile bụ ụmụnne ya ibekwuzi ndị anya efu underage voters 12-13 year olds ka mara nye ka ụdị nke election so ndị be anyị group nsogbu secretary ya na-akpọ Eastern Consultative Assembly ECA amalgam of so many groups anyị ọ na-aba agbakọ onye isi wee were ya gosi dị ama atụkwa ndị fe amatụ mụrụ gọba fachọrọ dị fe fachọ ka dị fe fama eme allow 12-13-14 year olds para to vote to the outside ndị banya na mara ha bụ leader 15 year old 15 time minister 35 time governor fight and owi ne ga ma so ka abale ndị banya leaders ndị banya ife ine bụ na ndị Igbo na bụ leader e kwesịgo long before now for march we get na so long to that chance say kele ko ụmụ anyị ga-esitere si aja nwee 110 115 120 imagine for admission na cut off nke bụ 130 Obabu was at the same time, where 10, where 15, we never admission, na cut off nke bụ 9. Can you do already far? Or give my time, leaders to buy what they give me. Oh, what do you the pictures, the videos, the trend online? Google was out the Facebook, videos of underage voters, 12-13 year olds from online, now to vote. Or didn't even buy my machine to as well. So I am out to one more sense. HMS not 18 years. But family, family,